Daniel, imago sometimes otu a akulungu egwu adeba ọ na-aga adịm ko anyị nwere si nwere style egwu aga ina ayo nka all the possible now all the possible egwu ebili ọrụ sọsọ this one ka eji eti mara akụ ya ọ bụrụ kịta all the possible gyration step gyration everything dey around ihe eji nwe ekwu egwu but no problem bo be taketa Anthony na-ekwu ofu taketa because you all right welcome to Ifedeme n'ime Ogbe. You know Ifedeme n'ime Ogbe we program on what we find out here what to go for Ifedeme n'ime Ogbe, whatever it is that is happening in the street, we discuss it here. So Joe from Pempe boy again so today for my man aka Anambra Africa. Yeah, if now be called na so talk guide you about fetish believe and today's mind. So when I say fetish, like we find a Ghana, you know, we even can Oglis, why so another thing I have now where I all believe not one more tata or if I don't work, you know, on my style or on my approach, I see fully because then I have sometimes then nine from we can make based on their belief. I'm going to say na ebu when I went ban stuff like that. Man, I not at us no but kedu kana because ogo no ka biaro we today we no say no draw. So the my master what by that fetish belief and today's mindset. How far has it improved? That? Yeah, I'm the only thing I understand is change. Yeah. So many things change. Many things they change. Now the mindset, the lifestyle, the belief, and so many other things about life. So I believe in fetish belief. Say odi awe na agwa mmadu odi ake na off point inwe odi belief di bu mgbogbo awe na ekuzi keta onye tata ase de ku ife onye nka so afukugo m ụfọdụ ife ejiche yi mmadu egwu mgbogbo eputazi aketa ụmụazị na egwu yeah so many things they change go. That's my own. Yeah, so Tempulu can fugo na nugo di opinion before I buy the next before Nyebo opinion, I like the dictionary definition. The dictionary is not something which is believed to contain or possess spiritual powers or magical powers. Yeah. So since as no if I look at it from a different point of view. Some of the things I consider such spiritual powers are maybe not just to wedding, no, but spirit. Back in the days, if I had about spirit, be anything I for anya. Yes, if you're not if I'm not for anya, boy and spirit, but it's not really spirit. Some of them are just natural or to akachisi weki, you know. Boy spirits, realm of the spirit is entirely different, and I'm part of the people who believe in spirits. So I know science, I know spirits. Just in case, I'm going ahead of time. So all right. Well, how come money in your definition? So now the my master. Now Imoguna, when it comes to fetish belief, I've been a buying. Can't you think about we are not more Arobinago? You know, so Arobinagua is believed like Arobinagua is from the
research mme ana ajụjụ asị na ọgwụ agwa wee gasị ga arobinago na akwali ọnwụ but nke a dịgodu asị na arobinago na egbueli ya anụ na nwaanyị adịghị erili ya so now to me na egbu anụ anwa na nwaanyị enwe my own opinion but I would like you to say something okay. na egbu anụ n'iru a n'ihe ọ na-ebute n'iru arobinago gbuo ya na nwaanyị adịghị erili ke yeah so now ọ pụtara na nwaanyị rie ya na ọ ga-anwụ nwaanyị ejikwu ya and is it necessary ka ọ si abolish that well belief? First of all before now o nwere etu esi afụta nwaanyị o nwere etu esi ewe nwaanyị o nwere ife ọ ya aba agụba mgbe ụfọdụ agụpụ nwaanyị mana ụwa kịta ọ dịrọzi etu a meaning that ifu na ana m afụzikwa ichie nwaanyị o nwere ebe ya eje efu na echize nwaanyị ichie Chimamanda Adichie ya ama na o nwere ife echi ya na-aba but ọ dịbụrụ like that mgbe gboo so all those things ama na enwe adjustment na that kind of life but coming to this one ị na-ekwu about nne esi na arobinago let's say anụ ana m adjust na-asị ọ bụrụ na anụ adịrọzi n'afịa that's when onye n'ụna ife a because ife ndị mmadụ kwekọtara azi njikọta ọnụ kwe na-etu aka ọ ya dị ọ bụrụ na anụ agụkarịa gị jee afịa jee egolo anụ rapụrụ fa nke afa kpọ afa maka na akpọ ọnya afa maka na ọ bụrụ gị nwa nwe dị anụ arobinago nwe dị anụ ife ọ bụrụ na ọ gị nwa nwaanyị gotere dị anụ sie ya sicha ya chọọ elie it's up to you but na mmadụ ji egote anụ si na anụ arobinago wee sizi ya nọ nke a ka ị chọọ eli no to me akpọrọkwa m ya na onwe ife ọ ya eme the woman ma ọ bụrụ na oli anụ but m na-asị gị chaghalị ya ife na-ewute m na ihe na-ewute m na tel na ịjụa kedu ife ma eji si na nwaanyị anyị onwere onye ya akọwa onwere onye ya akọwa nwunye kama sị n'otu ọnwa ọ dị gboo mana no let me say but enwe somebody say na onwere ife ọ na-eme kama na nwaanyị anwa ejidego arobinago ụgwọ so because abịara n'ime obi m enwe m ike si mbọsị anyị esi ka m wee kere my own portion shọ nwaanyị nyerigodi ya ka nna ọ na-atụ na-ene inye ya poison nwaanyị ọbụla ihe enyi ya kwesịrị ịma ebe dị anụ si ogbe ife dị na dị anụ onye ka ihe eji mee experiment without the person's consent ihe agwa the person na nwaanyị adịghị eri ife a na nwoke na-eri kedu ife mezi na nwaanyị adịghị ife a nwaanyị bịa ya kedu ife ya esikwa m na onwere tell ka iweti ya azụ ọrụ wickedness tell ka abịa ka anyị da na ada okwu ka iweti ya azụ nwa obele ibido ịsị na efe ịchọpụta bụ na asị na arobinago bụ ọgwụ agwọla agwọ ọkụ ya now ọ bụrụ na ọgwụ agwọla agwọ bụ arobinago akwali ọmụmụ bụ something bụ ọgwụ kwa na-take care of na the family ịmụta nwa yes so arobinago na-echekwa the family so ọ bụrụ na arobinago bụ ọgwụ agwọla agwọ onye gwọ ọnụ maka o si wee gwọta wee sị na nwaanyị ama nli ikekwa olu dibịa gwa anya sị ife a kịta enyekwana ya nwaanyị na nwaanyị amaghị ịjụzie ya ajụjụ ọ gwa gị na etu esi dobie mebi na etu dibịa gwọọla ya dị ọgwụ si wee gwụ ya ọ ka mma na ịcha alụ nwaanyị bikos ọ bụrụ data anụ sọsọ ya dị n'afịa nke nwaanyị ji egolo anụ ma ọ chọọ inye nwaanyị anụ bụ inye anụ ka o rie anụ ejena nye nke arobinago no na ndị ezi na ụrọ part of the family na-asị because neighboring storm na-asị na mgbe ahụ dị sure na maybe na-enwe ike na anụ a na-egbu adịghị ezuru ọrụ I believe na mgbe a probably mgbe a ha na-use chekwa brego mana ọ dị ka ha adịghị use because ọ na-enwere somebody dịkwa na-echekwa otu nsechi ya nọlụ jụọ ajụ or in form of okenye abolish these things ma na ihe niile a na the world today ga na-afụta ya ka nkoyi ọ bụrụ chọrọ inye mmadụ ife igwe ya ọ bụrụ isi ya na mmụọ ji wee sị ka abịa at the end of the day onye agha lie ya onwekwa ife ya emie ife na-ewute m na the thing so that thing dị ọ dị ka wayo o nwere ife ndị Maria chọrọ ikwu ka abịa kedu afọ ya bụ ị na-asị na-ekwesị abolish mana na-enekwa anya
fa gbakọrọ ọnụ wee sie as ụmụnne so obviously ọ nwere ife akpọrọ afa amamiata nke a bụ it's a sacred olili for the ụmụnne for ndị ahụ ife anwa jikọ o nwere reason na isi m no a secret olili awụrọ politics play because o nwere ike mgbe a na-afụta njọ nni mmadụ ịjọ njọ nni as maybe na onye are wicked or so enwere ike ụmụnne anọ ka ọ na-plan okay kedu ife anyị eme ka anyị weli nwe nni ya so anyị without ndezi no let's think about that awesi ngwa ka akpọzie nni arụ binago no ndị ụmụnne nwe ngwuru then it's there idea in exchange of kama anyị asị ndị anwa ndị ezi unu abịa na agwa gị na arụ binago onye agwazi nni arụ binago onye ejiri nwayọ asị nọ nni arụ binago onye anwa bịakwalụ be mmadụ asị onye ọbịa anyị ewelụkwa nke na-abụrụ nke arụ binago nye so ominro na ajọ gị njọ nni. That means na onye na-esi nri arụ binago kwesịrị isikwa nri nke ọ ya enye ndị ọbịa. No, ịma na enwe abịa n'ụmụ ya. Ma ọ mbọsị arụ binago ekwena ka onye ọbịa bịa be gị. Enwe ndị ichie. Abịa na ngwuru enwe ebe edowelu ndị ichie like our forefathers gwugonu. Then enwe ndị be anyị nwugonu so ana enwe arụ binago ebe so ndị ichie anwa bụ general. Onye ọ na-elie. So onye menji wesi gị na ife a na calculate nye ọfụma wee mee so maybe na ha gbute anụ pempe fasịkwa na egbu ya ndị ichie ndị mmadụ eji na-asị na arụ binago asị na arụ binago anwa ndị the family enwe enough to eat so ịmago na ụmụ ya fetish a politics dị n'ime ya enwe some I believe n'ime obi na enwe some because iche ekiri politics dị nwe ebe politics na-adịrọ ngwa ka ebe politics awa dị onwe ife bụ na nke anụnwa na onwe ife eji maka ya wee gbakọ arụ binago ụmụnne gbakọ ka ba chụọ aja for a particular thing onye na-abụrụ ụmụnne soro na nka achọ nke ndị ichie nke onye ọbụla nwere ike ichie ahụ ụmụnne ndị eze ọrụ dị sem ụmụnne mba ndị ichie na abụrụzi sọsọ ụmụnne maka na onye anwa bịakwa unu ndị ichie nke esochapụ na ndị a na-achụnyere aja nke a nke ndị bụrụ ndị ichie ọrụ ndị mere ezigbo ife gafego unu like eto an assistant ndị ichie bụ ndị na-afọ assistant ndị bi ezigbo ndụ so achọ nke ndị ichie it means na even na onye anwa bịa na enwe ike nwekwo ndị nke eso na ndị ichie amamiota so ka nwee ike isi ndị anwa in that case na nke anwa banye for nyanwa isoghu wee so okay now coming to that still fetish believer system because onwe ịrapụ if you abandon your arobinago or ndị ichie then agwa gị because na abandon ufa that you won't progress na ịma nga n'iru my master reflect go to that thing well ịmago na onye na to me ife nna believe because the my master I'm like game on nwere arobinago I don't eme ndị ichie and another thing in believe know your root go the root you believe no ojiko onye ọbụla ọdịzi aka ịgbanarị the root ya ngwa chere ka ngwa o say na onye select you know your root o say the root agụpụ that's it was mana ife na agara agwa ndị mmadụ asị mfa na onye na nwere phone ada aza call simple you understand onye na nwere phone ada azara call mana enwekwa ike ka ị na nwere phone ị na-anụ oku onye na nwere phone ezitelu ya ozi abịa visitor onye agwa ya na-ewi onye na-agwa ya na-apụ onye na-agwa gị you understand enwere so many troubles enwere so many things they avoid go by as alcohol you understand so etu akịta isi kwuo okwu arobinago ifro ka nọ na nyoga ọnụ nyobi Maria why because we are spiritual and most times Mwa, I don't discuss religion. Can see it to atinye. Then spirituality, I believe you know an individual something. Yes. You understand? Onwe ike etu onye si achuchie
abụrụ to the other person si achụche ka ị na-agwa m about nne arobinago and everything ana m enene gị because no gị nọ n'arọ gị nọ n'arọ binago yes no ife ị na-ekwu kịta ife nchọpụta no na-ewute gị na anụ arobinago a na-ekwere ọka inye nwunye gị onwere nke nwunye m na-esechere ọgụ na-atụ kịta etu a ka feminism si wee bido ndị ọ metụta n'okwu onye ọ metụtara na-ekwu na so aghọtara m angụl isi abịa ọbụ test gị na-eme so a sị nka mgbachi gị nkịtị a na-egwu ogwu na eji tọpik isi etiala Central nge trap. Ife menu na mafugo ị na-ekwu ya from a place of pain. Ife na-ewute mmadụ. And I don't want to. I don't want to ife megide your emotion. Ife a na-akpọ emotional intelligence. I just nchọ o nwekwa na ike nkwu esi etu owute. Mana ọ ga-esi emukwu. Esi emukwu. So ka m gwawa gị. Asịbuwe gị na mbụ. Na onye anụ na-agụ nwunye nya ji afịa ji egolo anụ gbuelu nwunye nye echebe na mgbe egburu anụ arobinago ka ọ bịa nye nwunye wee gwa ndị mere alụsị wife ya eji wee ka nsị gị ife esi nwaanyị nyanwa mee nji wee jere na nwunye isi n'ihi ewere anụ arobinago wee jeme experiment with nwaanyị n'ọlụ nwunye nwee na-asị gị na ị kwesịrị bifo inye mmadụ anụ arobinago n'ihi agwụ ya na anụ ahụkwa anụ arobinago ka ọ ya ọ bụrụ na ọ chọrọ ịta ọta ọ bụrụkwa na ọ chọrọ ịta ọ sị gị mba ọgwụ ịfụ wọnsị ebubutere ya ngwa ka ngwa gị ngwa ka ngwa gị wọnsị onye abụbutere data anụ dobiye wele ego exchange liye ego ya o ji nawa ozi ego arobinago data anụ no ozugo afia ọ by data o ji anụ ya gbanwere ego ọkwa ife o ji anụ a je gbanwere ego ego arobinago na ọ dị anụ mana mind you onye ọbụla buru anụ pụta inye m ya ọ wọzi na arobinago ogolo anụ m so ihe ọla nchọzi iji eme arobinago nweze ife ọbụla ị chọrọ iji eme in your belief ma like ka ife ikwu wọk ọlụ gị ka ọ ya bụ isi na iwere anụ arobinago na-ajenye ndị be gị o mebi nye nwunye gị olie na anụ gị ka ọ bụ na ọ bụrụ anụ arobinago nya wọk ọlụ gị etu a that means ọ bụrụgodi na arobinago nwa nwere ife ọ na-eme ndị lie anụ fa ụmụ nwaanyị lie anụ fa ọ ma-eme onye inye dị anụ so the my master I admit ọkwara m adọjigo ya bụ ka ndị ịchọwa nwunye m n'okwu dipenu mfo n'onu mmiri ka ọ na-ewute ya agbagọ m na ọ dịkwa ka arobinago fight with ife a na-egwu amara dị m arobinago maka na mara bụ na arobinago isi n'ọgwụ isi n'ọgwụ ka agwọ right wee gwọcha ọgwụ wee si na nwaanyị ya ma elie ife ọbụla nji ajọji by arobinago according to ife ikwu because I say like I told you enwere m arobinago nwa enwerekwu ndị ichie nwa so amara m about them and I told you too na onye na nwe phone ada aza call the my master may wear all these things may wear audible and audible bone not just na you okay go to okay in no all go wan ekwu I'm not speaking for you you dey ekwu for yourself so you could just say I'll tell you my own side yes because the thing of the but maybe in somewhere onwere onye cho to continue that so now enwe saying that na ndị abandon onya na ọ na-eme fa affect okay ibuluzo si na ya na nwere phone ada aza call yes meaning na summarize na ọ dị emega na ọ gbasara gị there na ọ dị emega affect mana gị nwa na onwe gị ekwugo someday na enwe ihe dịka luck maybe na ị na-apụ ezi odds in favor of mad meaning that arobinago can trigger that odds to favor you. So, if you believe in that odds, you should know then when something not somewhere. Because on all the mama's prayer, walking. So you will not say you choose. I can give my own side of this whole thing. Like I said earlier,
Nama they discuss religion. And I also said no personal something. And when some things in believe you now, wonyawa ne determine my odds for the day. Yes. And where I wake up in the morning, and we get into where fashion call affect my reasoning and how bright my day are. So when some things in them expect positive energy from where favor. Then they may expect and my bambo as much as I can to dissociate. If I'm age common at those things, cut one off. Yes. So mmadụ pụta onye nwa before ya bụ mmadụ nọkọta sị gị kịta ejikwa wee gwọ ọgwụ wee niye n'ife nwa wee bụrụ m sị na-eti ya na ka o puo ome. I don't understand. You understand? Ịgwọcha ọgwụ bịa niye ya na ka o puo. Yes, I don't understand that. Yeah, of course. Because it will assume that it will spoil good. there. I like that you are speaking out now. Of course. I had to go and pull those words for you to come out. I like that you are speaking out because if you go now you clearly said na ogu ada work and mother is go near go only na meaning he expires there, he goes nowhere. That's to all my right mind. We'll be going for a short break. Then we'll continue. The Maya Master, you really have to say, you will say something, you have an idea. In our dog or something. I will talk. Yeah. Comes alive. ABS 88.5 FM. We are the heartbeat of the East. Your station, your voice. Wakey, wakey. Baba, wake up. Welcome to Heartbeat at Dawn. We begin with the headlines, facts that frame the day. From 10 to 2. It is a full dose of energy, gist, and good vibes. It is Midday Blitz. Ease into your afternoon with timeless oldies and gentle rhythms from across the continent on ABS by 1 every Monday. As the day rolls on, the vibes picks up. It is After Balls from 2 to 6 p.m. A lively mix of music, banter, and feel-good radio energy that keeps you tuned in. Bringing you updates that matters because news should never wait. As the sun sets, the conversation continues. Unwind with the evening rush, 6 to 10 p.m. Akukuwa brings you the day's stories in Igbo. Enjoy the morning ride with the best of entertainments. It is Spelling Bee, where learning meets fun. Bringing you a fresh mix of broadcasts on the Brunch Cafe. From the stadium to your speakers, it is all things sports. The top tracks, the biggest balls, count them down on ABS Top 5. Kick off your Sunday with gospel trivia. A live Bible quiz filled with faith, fun, and prizes. Dusky Doe, 4 to 10 p.m. every weekend. Your easy ride through Saturday and Sunday evenings. One room, one mic, yet millions are listening. Radio is magic. Radio is from me to you. Radio begins with a dial. When the radio goes off, the world loses its color. Radio bụ ebe ntụkwasị obi gị inye gị ezumike nke zuru oke. Radio is a timeless storyteller,
painting peace with style. Radio is like your loyal companion in those quiet and lonely moments. Igwe radio enyi ọma kachasị nwa nwere ụdebe igwe redio gị nso oge niile. ABS ị na-atọ ncha. Radio, the original social network. Radio is home where your heart finds its rhythm. Radio is ABS 88.5 FM, the true heartbeat of the East. 7 days without your radio makes one. Welcome back to Ifedeme n'ime Ogbe. Yeah, one day I found only if I could before I jailbreak. So my watcher be you. So moving on. Yes. The my master. Another thing. Okay, Templo, come direct. I get to this. I'm direct. I get this question. Okay. This thing I need na enwa wanya. Onwe ka milisi bano opi ubogolo. Gena unye kanos. Asena na akuchi yango, stuff like that. So, or you today, does it really matter? Akuchi ya de, all our akuchi aro. We all stand it. Do you think there was anything spiritual that is attached to it? And everything, both spiritual and physical, about it. The physical act, bife go sin na abulu gofu. Iweti ekweazo shows na aboroze. Even in the wedding proper. Of course, on we fege, you know, to show na. On we papers are assigned to show na these people are bound. Then what's was na ekebigo? Assign the papers to show na the ekebigo. The paper the year. Yeah, and assign marriage certificate. Marriage certificate. No, can I go in get tradition? Analogy can yes, analogy. If you have no one who can, we see people who kill that day when I get into the show paper can sign. That side. It's gum nanka. The other side. Okay. If it's metu yakabo to show na obro just the spiritual side, but on the spiritual side, we know na if our bacolon baby will effect on the bacolon baby. Because anyway, before you continue, mana abena that asena ekewa wana akuchiango. Mind you na asena ona ikuchiarongo. Na nwa gị na the woman no muta. Ya oze nwa maybe the new husband or like how do I explain it? Now egakwa na today's if I have if no was odiozi otu awu makuchie ngo why ajekwa muala onye ozo nwa owuro nwa gị you can't even claim it because onwa onye anwa so continue ma abuna akuchiere ngo bottom line bụ na the marriage ka the valid if family or the valid bụ na ikoro nullify. So that nullification or potas because equal nullify ekwesịrị January dị ọzọ nya bịa with implication if it is really spiritual nya wozi alụ na enu adị ọzọ na ya amụtara nwa no the implication but ọ bụrụ anyị decide so na ọ don't decide na ara akwuchi ngo if you want me to step in ka Di Maria akwucha then I'll say my own. Ọfụrụ anyị ka ọ dele decide if ọ bụ mana bottom line bụ na omenani kedu ife bụ omenani the same way anwa I see akpọ laws kịta ka omenani si wee dị the same way laws were because law goes in line with nature. Do you understand? Law ya agwa gị na oga men ọsọ gị nọlụ baby nwa na awụrụ nwa gị ọkwa mmadụ mee the law ka abịa mmadụ mee the law mana it goes in line with nature. So inogolu be di anwa mugodi nwa ọ na nwa awụrụ nwa gị minoro no so far na awụrụ di gị atwa gị minoro no nwa I'll come to this mana tradition approves di gị anwa enwe dị nwa I'll come to it so but ọ bụrụ na m saa gị ya kịta let me allow Di Maria kwuo efi to me if I'm on mistake in okay law
does not allow somebody, as in the lawyer now, does not allow somebody who is not a partner in a marriage to have a child in a marriage. Any child that comes out of the marriage belongs to the man and the woman in the marriage. But after or before Rapo go do DNA again. I contest what you are saying. I understand, but all the contestable. The general position of the law. A different opinion. Yeah, the position of the law, the general position of the law. From the marriage belongs to the man and the woman. Okay, now can I just say a spiritual aspect of that Ekuchianga? And obno spiritual effect. Let's talk about it. Obno spiritual effect. Oh no, just sim no then we'll move on. Then oh no, then just sim no. E come like go see when an ebo na ma affect. When any agreement na spiritual effect. Okay. Breaking any agreement with spiritual implications here. Also, I born again a mother just by face here, money mean that thing. Okay, meaning that if it is spiritual implications, means it cannot be physical. Like it doesn't. What do you mean? Anybody can move on. Like anybody cannot move on. That comes physically. Anybody cannot move on. If this spiritual will always be binding spiritually. So what effect, Conway? What effect in what sense? Like what the I want to see. Okay, let me say something. Let me say something. You see this thing, you went into marriage. Marriage is a union. You understand? And that union, and we're different ways it's initiated. Yes. Traditionally, or maybe the wedding. So, and however, whenever you initiate it, if it stops working, you are supposed to divide it. The two of you, they dissolve it. Yeah. According to any procedures. So depending on the marriage. Now you are talking of implication. Implication, anything about implication, that na or personality, or depending on your day involved. Depending on your day involved. But when you go into marriage with somebody, traditionally, you will rapport the person where and say, I return that money, another place, that person choice claim with the child. Even to the man, mutter the child. Oh yeah, man that near miracle if any and before a man will think of him if any a woman or man will go previous marriage. Oh yeah, about him book. I dissolve what the previous marriage before man anything. That's it. If you come to the Western way now, wedding. Obolo na nwoke che no wan o ma alopota from a marriage. Oh yeah, this sure that na or divorce go na the person na divorce go officially because the implications are extend the kwa or the na Western ima na nke fa na nke anya urufu. No, I just want to point out the two sides that they involve. Yeah, because I'm a Ebon na tell like the podcast here na get no one na dem boy ya bia kwa mo nya. This today's belief, a lot of people don't even care about all these things. And because they don't care and they see that the implication somewhere effect on you. Let me point out the implication where effect on you. That's where I'm driving. Let me tell you this. So that these people will know. If you decide to leave a man, get another divorce, where another marriage, no more a successful marriage. That man in a divorce before you started the new marriage can come no way if the woman in question claim when if I wanna belong to this woman. That divorce are official. Yes. You understand? All that divorce we say but that man we kill ambush even some people self marriage send the earlier misfortune. Abroad. Na nya na nwoke abuild nwoke na nwanyị abuild na nya fu na ife fa nwete rigo nne na nya nwa ka no na advantage
or kewapụ from nke nwoke mba na ya chọzi nwoke anụla onwe nwe ọ dị ka nwoke ebido ụwa n'isi mana nwoke si ebe adụli ya wee pụ other place now implications dị na ya because no game ka ndị kịta na-agbazi onye ọbụla na-agba game interest first ka a na-emezi ife ọbụla a na-eme na the current world now or interest first and another thing is that if I win if I win amụrụ na ndị mmụọ na ndị ichie na ndị mmụọ na ndị ichie na-etigbu mmadụ na-etigbu mmadụ gịnị in fact ọ bụrụ na ijere na ndị na-etigbu mmadụ enwere so many people ekwesịghị itigbu ndị ekwesịghị itigbu etigbuchara na kama mela alụ na-aga mele ife jọ njọ a na-etigbukwa nọ na fada ajụ ese mala ife na-eme nta ka ndị mana o nwere ka mmadụ ya akpatalu ego karịa amoosu that's just the truth enwere pepụ a na-alụ anya kịta na-ebi ọfụma pepụ na-alụfe anya ọbee ka ị ya afụ ya wee kọta ya mbọ nowhere so ife nji wee chọọ ịsummarize this thing ife nchọ iji wee summarize is that you see faith you see belief ọ ka mma na align with the one that will give you less stress. Another thing, I don't want to anchor something that will drag me to ife natural. Yes. So ọ ka alụ m mma na nọ na line mma na this thing ife ọ bụla dapụtalụ m ọ nwere ndị si arụbina agụgụ ime na village ije egbueli ya ọkụkọ ife nwa na ije egbueli ya ọkụkọ. Some people are saying, okay, ebe ọ na ịma ananwụ village ngwa gị nọ ebe ị nọ ka izo ife nwanne anyanwụ ka i wee mee ife a. So to me, I believe in religion, no a personal thing. Gị na chi gị ife ọ unu kwekọta unu eme like that. All right, Templo di Maria, we are add, time is against us ka anyị ife m nwere ike add bụ there lots of things people na attach about fetish belief to deal onwe scientific deal onwe kachisi wee kie ụfọdụ attach nye spirit to it mana ọ bụrụ spirit ife dịka ma ọjị nwe ọ dị naturally blessed in many ways ọ dị so rich in a lot of things both antioxidants and so on and so forth na it ya nwe effects ọ ya enye gị naturally but ndị be anyị na-adịba attach nye spirit turn ya to chi so unu anụghị ya na no ọjị amapụgodi meme research about ọjị ọjị wụ ọgwụ so most of the well too much of it so in anyị fụ na anyị abịago na the end of our program today ife na-eme n'ime ogbe I hope na nke a wụ I want to drop an outside the box opinion. Far from just on a trending stuff. Something a trend now. About this Chinyere Udoma song. Anụ arụ m chọrọ this, anụ arụ m chọrọ that, anụ arụ m chọrọ. So and the thing at a point or the controversial. So for the fact, not my field, I studied music and I know that no music is a complete nonsense. You understand? So I'll have to tell people that that song is targeted at a particular set of people. Like myself, I cannot sing it. Yes. Because if anu arum cho be different from if anu arum Chinyere Udoma cho. Yeah, anu arum cho exercise. Simple. Anu arum cho good food. In fact, anu arum cho treatment, even rest when it is necessary. If I made you a close here, but those things Chinyere Udoma go na anu aru cho. Obura anu aru na acho ya no obi. Obi onya na acho those things, not the anu aru. Ejo anu aru ife ocho. Di wan onwe gi ma ife anu aru need to nourish. That's my opinion. All right, una nugie from the Maya Master. Afambu Ugonna BFS. See you next time. See you next time. Une miss kwa na munuku. It is good.